Dr. Chioma Ezenyilimulu eburugo oche wee hafee n'aka onye isi ahụrụ nke ụlọ ọrụ ahụ maka mmepe nke ụlọ ahụike nta na Anambra steeti bụ Oriaku Uchem. Nke a bụ n'ihi mkpọlite anọ n'ọdụ ise wee kpọlite Oriaku Uchem ka ọ bụrụzie onye isi ahụrụ nke ụlọ ọrụ ahụ site n'aka aka na-achị steeti a ọkammụta Chukwuma Soludo ụbọchị Tuesday izuụka gara aga. David Okpakwasịrị wetara ozi a kọwara na mmemme a were ọnọdụ n'isi ụlọ ọrụ a nke dị n'Ọka. Gere akụkọ ahụ ka ọ ha n'uju. Nke ahụ ka o si mee dịka enwere mgbawa ọchịchị na ya bụ ụlọ ọrụ. Dọkịta Ezenyilimulu bụ onye etinye dịka onye isi nakwa nnukwu odeakwụkwọ nke ụlọ ọrụ ahụ mgbe e kewapụtachara ụlọ ọrụ ahụ n'afọ 2015 ma bụrụ onye lụchara ọrụ ya dịka onye isi ya bụ ụlọ ọrụ agba abụọ nke ruru afọ 8 ka ọnwa Maachị afọ a dị na mkpụrụ ụbọchị 14 ya bụ ọnọdụ ahụike opekata mpe na Anambra steeti tupu ọbịbịa dọkịta Ezenyilimulu bụ nke jọgburu onwe ya dịka gọọmenti etiti kwuru mgbe ahụ ma bụrụ nke a gbanwere site n'ọchịchị dọkịta Ezenyilimulu dịka o tinyere atụmatụ dị iche iche eji kwalite ọnọdụ ụmụaka nakwa ndị nne nwaanyị karịchasịa n'ime ime obodo. Ndị ọrụ ụlọ ọrụ ahụ n'otu n'otu were ohere dị iche iche wee kelee dọkịta Ezenyilimulu maka ọchịchị ya n'ụlọ ọrụ ahụ makwa otu o si mee ya bụ ụlọ ọrụ wee si n'ike wee baa n'ike. N'okwu nke ya, dọkịta Ezenyilimulu kwuru na ọchịchị ya na ya bụ oge bụ nke enye Chineke ekele maka idebe ya ndụ nakwa inye ya amamihe iji chịa ma wetakwa ezi mgbanwe na ya bụ ụlọ ọrụ karịchasị ebe ọ metụtara ụlọ ọgwụ ahụike opekata mpe dị iche iche nke dị na Anambra steeti. Ọ mara ozi onye isi ọhụrụ nke ụlọ ọrụ ahụ ka ọ gbaa mbọ hụ na o bukwara ya bụ ụlọ ọrụ wee ruo ebe a na-atụ anya. N'okwu nnabata ya, onye nnukwu odeakwụkwọ nke ụlọ ọrụ ahụ batara ọhụụ bụ Oriaku Uchem kwuru na ebumnobi ya bụ ịgbakwasị ụkwụ n'ọrụ dọkịta Ezenyilimulu lụrụ ma gazie n'iru iweta atụmatụ dị iche iche iji kwalite ọnọdụ ụmụ nwaanyị na ụmụaka na Anambra steeti. Ya bụ mmemme bụ nke rụziri n'isi ya mgbe dọkịta Ezenyilimulu hafere isi ụlọ ọrụ ahụ n'aka Oriaku Uchem.